ọkwanị ahụ anti ebido na-aba si eni a na-emezi guy maka na achọla ịlụ di nke nwanne a na-ebunyizili eshode na ịmagolo na-aba so okwu bido sebela ha from ụkwụ afọ ị na-esela ha ka dọsala mmanya nke ebe onye wee sị mba ebe dis guy dọgolo mmanya n'isi ka je soli ebili ya wee na be the guy wee solo the guy ebili na the guy bụ onye abiliba fana abọ wee bikwala o si fe niile na-aga pịa anya dị ime buba afọ ime nka na-abọ this guy ebidokwe o maka na o nwee shop ebe ọ na-azụ afịa o welu nwanne nwoke tinye na shop ọ bịazie ọpụta ụtụtụ bụ oje na-agba chacha ọ ga-agbagide chacha o chi ejiri ha mụnye kandụl ịmara ife na-azụ na mmadụ ga-ebido ụtụtụ gbagide chacha chi ejiri instead ọ ga-anataba ọmụnye kandụl na-agba chacha ọ sị na ego bidozie ego ada apụtazi shop bido na-ada nwanne nwoke jesi afịa bata ọ na-achọkọlia ife ọbụla o lete echi niile ọ nọ ebe a na-agba chacha hai ọsị m nne ike kwụrụ ọtọ gwa ya n'ife a na-eme bụ ya n'idi efenye je na shop je na nwanne nwoke ego ihe a na-agakwa ewele aka nne ya ọnyacha anya ewele aka ekpe ya ọnyacha ịka asịkwa ọ na-agba chacha ọsị m ike kwụrụ ọtọ gwa ya ịghọtago so ebe fabi na sọsọ ya nwa bụ onye na-anụ nwaanyị mụtagolo nwa na ndị ọzọ bụ chapachalụ landlord wee sị na-elego ebe afọ andị maka na elele ebe afọ onye ọbụla chọba ebe ọ ga-ebi ya wee gwadie wee sị ya biko ị ga-achọba n'ebe fa ga-ebi ọ sị eni a ga-achọ mana ọpụta ụtụtụ oje ebe a na-agba chacha ọpụta ụtụtụ oje ebe a na-agba chacha ọ sị m nne ike kwụrụ ọtọ ya ike kwụrụ ọtọ ya so maka na ụbọchị na-akpọrịta na-elu nso bọsị enyela fa ga-apụ o wee na-agba chacha anya wee jee ebe afọ sị ijekọkwa n'ebe isi na ị ga-eje ọ sị ka ya bịa na chikado ya gbakwa nkịtị chi a na-egbede ọ na-akụfọ nye chinyekwa azụ sị ijekọkwa n'ebe isi na ị ga-eje the same thing ya wee wuo iwe wee sị kedu ihe iji ebele ude ha na ndị enyi gị nwoke n'ebe a na facha niile bụcha single guy na ọ bụ na atụpụrụ ha ife n'ụlọ na they can see someone to squat with but na gị gwa na inwe family na you can't do that ofenye nwoke nọ dị asa ọkwa nwaanyị na-anụ ka ekosi agwa gị okwu ọtọ nọkwa sị ya sị bụ ọkwa na ya ka fa na-agwazi ya ha sị m this guy amalite itinye ife so fada bụ wee dụbakwano so ka ihe okwu afọ sesiela fa o wee gwa nwanne nwoke wee sị ọbụzialụ na ya bịa na shop nyenyezini ego diaper nyenyezini ego akam nyenyezini ego anything ya chekwado egwuregwu arụ anwụwakwa nwa ya wee sị anya nye ego na ọtụpụlụziri ọnụ sef ya weta ego ka eju n'ọgwụ jee treat nwa nkịtị dodo ya na-ene nwa ya anya nwa ya na-efe efe ya wee kulu nwa ya wee gbakwuwelu antie wee sị antie na nwa na-anwụkwa anwụ antie wee kpọọ nọọsụ wee bịa wee tritiche nwa wee gbaa nwa ọgwụ na agbara ma misteki o ka ọgwụ agbalụ nwa maka na nwa na-akwado ije ije mgbe afọ ọ tụpụbago ụkwụ afọ ịghọtago antie wee sị ya na di ya bịakwa wee na-ekwu na ọ na-akpali ya na ọ na-eme nka na ọ na-eme nka ịgbago n'ife selu ya na antie na ya chọrọ ịgwa antie tụfasi eje mana antie wee kwụrụ ọtọ wee gwabịa so many things die na-akọli ya antie wee sị ya kwa ifulu dili iwee magolo ikwere ka eme ego gị ikwere ka eme nka ịmagolo antie ebidokwa blame bakwa ya ka gbasịalụ ngwa ọgwụ nye wee dulu nwa wee naluo o wee bata wee fụ nwa fụ na nwa ada atụpụzi okwu ka o si atụpụ wee jụbịa anya wee kọbalị ya wee sị ọkwa nsị gị weta ego ka trit enwe jụ n'ifugolo ka o si wee dụ maka na ka gbasịalụ nwa ọgwụ nwa ekwezi atụpụ okwu nwa nọzala ofu ebe akwane o wee bido wee sebelụ ha okwu ka ọ na-esekwelu ha okwu o ma stil o kwere enye ya ego ya wee bido wee zụba nwa ya maka na ịka ya ekwọsị ya na nne ụmụ nwaanyị ndị Yoruba ka fa kwacha nwa n'azụ wee na-achụ ego ya jee chụba ego na mmadụ ka ọ bụ na mgbe ya na-agwa m ife a na-ele granọt na popcorn ya bịa ghechie granọt na popcorn ya ekechie na-ebugheli wee na-enye nwa ya nri wee na-eli nke bụ nri o afọ ifugo ọsị m ihe adịza too much maka na di na-ele use akwa use cloth and shoe ya wee bido wee lesibe ndị mmadụ akwa nwa ya yifo ịmagolo wee ka na-eli nri lebe akwa nwa ya lesie lebekwuo ma akpụkpụ ka na nwa ya wee libe nri o mana o nwee this one particular shoe di mala maka ya mala ezigbo mma ewetara nwa mana ọ kaligo nwa ya wee lee nye olu that day di pụtacha ọnya ọfụrụ ya wee sị ya kedu ebe
akpụkpọ afụdo ya wesị anyị a lelie o lee m ụfọdụ akwa ya ji enye nwa na ebe isi efe wezina ego ide enyezife ego chọrọ ịma o wee seta wee na-enye anya unelie wee sị ya na ọ bụrụ na ya jesie bata ọ bụ na ọ chịpụtara akpụkpọ afụ n'ife ya ka eme ya ma ndịsị mma ọsị m nne ya wee buo ife acha ya wee sị mba ya wee jewe saachị bụ na ọ sachịta 25,000 wee welu dị 25,000 wee mele ọsọ ọsị m ọkwanya mana bifo nke eme na o nwee one time fancha niile so wee na village ka a na-akwaka na ụlọ village a think na ụlọ Christmas or something this guy goroli akwa this guy kelie isi ife ya nyadụka obele onye ala ya wee soro wee na lụọ abiliba befa wee luo na ife mami ya na-agwadebe ọsị a ọ gị nwa bụ nwunye anyị na o nwefe ife a chọrọ ịgwa gị na o nwe ife a chọrọ ịgwa gị ya sị akele ha ọsị ya na o kwesịkwara ịma na ndị abiliba na-anụkwa nwaanyị rinne na ọma mbụkwa dị onye nwaanyị fa ga-anọ na fa ga-anọsị ịbụọ nụọ ịtọ ya sị ọsị yes and na ndị abiliba believe kwe na ọkwa nwaanyị na-azụ nwa yee ọsị m na ihe anụnwa bụ omenala fa na nwaanyị na-azụ nwa Chineke lee agbara m maka nke a ọ bụrụ na ị maala maka ya drop onye na comment section ịghọtago so ọkwado ya si bụ ifu kiado ya wee nọsịa wee naba befa wee naluo wee fụ mami ya wee fịa wee na-ebe ya tasị arụ si n'ike kpọọ nkụ mami ya wee fịa wee na-ebe mama nnekwu wee sị biko kedu ụdịdị na n'ihe nka kedụzi ka ndị nọ na vileji si wee kazia ndị nọ na siti ma ọ ka siti nwa si adozi ihe ọ bụkwa dịka ị ya anụ ka o nwere ife ọzọ ị na-eme ebe afọ na ọ bụkwa na dị afọ ekwere ụlọ ọnụnụ gị kpanatara ya nwa ya ka a nyebie nke bụ nni ka o libe mana duto na mami ya hapụrụ di wee nata be nne ya afọ ịghọtago na mami ya ndụrụ di ọzọ sha bọtụ ọ mụtara ụmụ na-abụ na strọgụl kwa ndị a chọrọ the same story n'isie ka a na-asị anyị anana ya ajụ si na ya ga-ana mami ya wee dulie wee jeke enyi isi kesie enyi isi ka fa besiela akwa ịmagonu netecha enye anya ịmagonu mama eme ya nọrọ na ndụ ya for long ya wee dukwelu nwa ya wee nakwekwe this guy before ihe anụnwa menụ wee mee ya ji wee zulu 25,000 ya wee gba ọsọ wee gbanatebe anti ka ọ batachi gị ọfụrụ o wee chọba ya wee kpọba ya na fon kpọba antie na fon ịghọtago na o nwere enyi nwaanyị ọ bụrụ na nke antie ka ọ gbanata ike nọ na nke enyi nwaanyị so na o nwere enyi nwaanyị agwali ebe a nọ o wee chọrọ ya wee bịa ebe afọ wee bịa dana na wee na-arịa asa aka ma ọ bụ na ọ chọọ ị na-aga anyị ego moto o wee ya kata anya wee kwelụ wee fụ na ọ chọọzikwu ya wee nali ego moto wekwelu 25k nye unu agbagolu mgbe afọ 25k bụ 25k ya wee wele ego afọ wee gbalụ moto wee naba vileji nye eme nwụọ ya na-achọ ịnụ di